ọnụọgụgụ iri asaa na otu ruo na iri asatọ, number 71 to 80 in Igbo. Iri asaa na otu, iri asaa na otu, 71. Iri asaa na otu, iri asaa na abụọ, iri asaa na abụọ, 72. Iri asaa na abụọ, iri asaa na atọ, iri asaa na atọ, 73. Iri asaa na atọ, iri asaa na anọ, iri asaa na anọ, 74. Iri asaa na anọ, iri asaa na ise, iri asaa na ise, 75. Iri asaa na ise, iri asaa na isii, iri asaa na isii, 76. Iri asaa na isii, iri asaa na asaa, iri asaa na asaa, 77. Iri asaa na asaa, iri asaa na asatọ, iri asaa na asatọ, 78. Iri asaa na asatọ, iri asaa na itoolu, iri asaa na itoolu, 79. Iri asaa na itoolu, iri asatọ, iri asatọ, 80. Iri asatọ. Thank you for watching. Please subscribe for the next number 81 to 90. Ndewo.